For those of you that don't know the name of this masquerade is called Ojiogu in Abatete. Yeah, the masquerade is from Abatete and it's a powerful masquerade. One na afia na why ya dey afia. Why you bụ na you so or mepe ya gada tuma na ama museum ya atozi ato. O ji si ike no adi, ọmụmụ amọ ya atụ atụ. Ọnụ go bi oye bita aka be di ona. So ị na-anya ajọ mmanwụ dị ụfa. Agazie. Unu na-emene unu na-eshi this video. Omenala Igbo ga-adịlele. This smoke if na appear na appear 24 hours daba anwụrụ ada anwụ anwụrụ na apịa n'isi mgbe ọ bụ na anwụrụ bidoro ịkwụsị ịkwụ ya n'isi dị mmanwụ ya agazi aga ọzọ so the anwụrụ na apịa n'isi 247 iji gosi na the mmanwụ dị very dangerous mmanwụ na-respect and the father eme aghala too much ọ bụrụ mmanwụ na-eme aghala maka na ọ na-akụ ezigbo ọgwụ mmanwụ na-akụ ọgwụ ka ọ bụ ịfụba mmanwụ a na-ada akụba ọgwụ ha eme aghala nwayọọ nwayọọ ka o ji aga maka aghala nke eji ugbe n'ime ahụ from Abatete I come what you know why you ada for you why you up na for you na gota all life and direct it is the guy here man